tọọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe a chọkatakwanụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ jirenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara aga na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzụde bụ abalị 14 nke ọnwa ise afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya oke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogwu ahụ nwoke ekpete na ahụrụ Clara na ebe a n'ụtụtụ akele ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma unu asala chi unu etela unu abụọla si agaziere unu ndewo o wee bụrụ ya ka ọ dị n'ụtụtụ a na-abịa ịbịa gbuwe oge ọbụla anyị ga-abịa nnọọ mee ka ị mara na ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa biko ya ewutele gị na anyị na-amalite ihe omume a n'azụ oge o nwere ihe mere ya bụ ede jiri wee bee enweghị n'ọkwa mana ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa ọ ga-ada kpọmkwem n'obodo Avọ dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya n'ihi ya ịbụrụ onye obodo Avọ chebiri ndị Eko FM n'ụbọchị Satọde na-abịa abịa 23rd of this month Satọde nke a na-abịa gacha nke ọzọ ya chebiri anyị maka na anyị ga-awụcha kpọmkwem n'Avọ Central School Field esi ahụ maka ya bụ ihe omume anyị bụ oje zuru obodo cheta na onye ọbụla mabutere oje zuru obodo amabutere 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ha niile ga-ayịrị bịa n'ụlọ mgbasa ozi anyị ebe a anyị agba ha ajụjụ ọnụ ha enwe ike kọwara ọha na eze ihe obodo Avọ na-asọ na nke ha na-anabata ihe mere obodo Avọ ji wee bụrụ obodo bụ ọkaibe ịbụrụ onye Avọ ekwekwala ka a kọrọ gị nke a n'akụkọ n'ụtụtụ anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na nnabata gọọmenti steeti Borno nabatahara igwerigwe ndị oyi-oha-egwu terọrist na steeti ahụ kwuo na ndị oyi-oha-egwu terọrist a echegharịala na ha ejirila akwụkwọ nsọ Koran ji ṅụọ iyi ya bụrụ na ị maghị gọọmenti steeti Borno na nso nso a anabatala ha igwerigwe ndị oyi-oha-egwu terọrist na ya bụ steeti Borno na-akọrọ ọha na eze na ndị a echegharịala ha na ha bụ repentant terrorist na ha ejirila akwụkwọ nsọ Koran ji ṅụọra ha gịnị iyi maka na ọtụtụ ndị mmadụ bịara na-ebugharị akụkọ na-asị na onweghị ihe ị ga-eme nduru n'ụwa anya apụọ ya na akpa egusi onweghị ụdịrị mmiri ị ga-asa mkpi ya hapụ isi amami na-agwata ya bụ ihe onweghị ihe ị mere n'ụwa ihe egbe mụrụ yara ibu ọkụkọ na ndị a ga-emechakwa lọghachie na agba ahụ eji wee mara ha o nwere ike ịka njọ mere gọọmenti steeti Borno ji wee pụta na-akọwara ọha na eze na mba na ndị ejirila Koran ṅụọra ha gịnị iyi na ha agaghị eme ha ụdịrị ihe dị otu a fidin ha na-ahụ maka ya akwa ha na-asụ n'ahụ ha na-ahụ maka ya o nweghị ụdịrị akụkọ ị na-agaghị anụ n'obodo anyị abụ gịnị Naijiria ihe ọ pụtaziri bụ na ịbụrụ onye oyi-oha-egwu terọrist o nwere ebe ị ga-arụkata ya ga-ereta enyewazie gị retirement benefit ịmana uche nke m emefile na ihe a ga-abịa mmekwuo ndị na-achọghị ime akpawudo agwa nwere ike ịkpawasị after all ebe ndị a mechara sị mmekọta ya ike marịtayala m na echegharịala m butenu Koran ka m ji ṅụọ iyi ṅụchi ihe nyewezie m allocation nyewa m nri na clothing Can you imagine? Na Nigeria ka ị ga-adị na-anụ ụdịrị akụkọ dị otu a onye terọrist ga-apụta sị na o chegharịala onye gburula mmadụ ebe na-enye ya feeding money na ihe ndị ọzọ onye tọrọla ọtụtụ ndị mmadụ tinye ndị mmadụ n'ihe ịkwa akwa na ihe ite ikikere eze pụta ọ dị ka akụkọ anyị nụrụ siri mere na kedu ọkwa obibi eze na ka ọwa ebe na nso nso a ezi obodo
asị awakporo n'abalị agbakọtara egbe ike agbọ anyị nwetacha details gbasara akụkọ ahụ anyị emekwa ka ị mara ka o si wee mee gịnị hịọtụọ ndị a niile mechara ihe ahụ ugbu a ejide ha ọwa ikekwe echi ha apụtasị na ha echegharịala agbaghara ha kpọbatakwa ha n'obodo ụnụ sa anyị na-eme ọ dị egwu anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a sị ihe a gọọmenti steeti Borno mere o ziri ezi gịnị ka ị nwere ikwu gbasara nke a ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị live zibatara anyị gịnị ozi iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eco FM jiri capital letter dee ya klik ịkpam kiriwe anyị live zibatara anyị ozi shayekwa ma laikekwa ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja atụọla onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Salim Mamman mkpọrọ afọ 75 75 years imprisonment maka ime nrụrụ aka ego dị ijeri naira 33.8 33.8 bilion naira bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na asị o nweghị ego dị narị ijeri naira 800 bilion naira gọvanọ steeti Imo tapịara ya bụ akụkọ a na-ebugharị na ọ tapịara ukwutukwu ego dị otu a bụ okpokpo asị ka otu pati APC n'ala Igbo kwuru 2027 o nweghị onye mba Britain na-akwado na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime na Naịjirịa ka onye nnọchiteanya mba Britain kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mbize ala bụ etikpeke emeela n'isi mba Iran bụ Tehran unu agakwala were obi unu niile tụkwasị n'ebe Peter Obi dị ma hapụ itinye ọnụ n'okwu gbasatara ọchịchị ọjọọ enweghị nchekwa na okwu gbasatara enweghị ọkụ latrik na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa ka Dele Momodu dọrọ ndị Naịjirịa aka na ntị 2027 otu pati NDC etinye na nde naira 60 milion naira dịka ọnụ ego ha ga-eji ere akwụkwọ tiketi ha maka ọkwa onye isi ala ma tinye nde naira 30 milion naira dịka ọnụ ego ha ga-eji ere akwụkwọ tiketi ha maka ọkwa gọvanọ ha. Mba Iran enye n'iwu ka egbuo site na mkpugbu otu nwoke ọbụ ha mara ikpe maka ịgbara mba Israel ama bụkwanụ nke na-eme ya mmadụ 6 ha gburu site na mkpugbu maka ịgbara mba Israel ama kemgbe ọgụ dị n'etiti ha na mba Israel na mba Amerịka malitere. Igoro akpụkpọ fọm n'aka otu pati ADC David Mark bụ ịnụpụọrọ ụlọ ikpe isi ka ndị isi oche otu pati ADC na steeti kwuru. Trump anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee wụcha na Beijing bụ isi mba China bụ ebe ya na onye isi ala mba China bụ Xi Jinping nọ nwee nzukọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ma unu na-enye ya anyị mmiri ọṅụṅụ o nweghị vootu anyị ga-enye unu. No water, no vote. No water, no vote. Ka ndị ntorobịa n'otu obodo na steeti Plateau gụrụ n'egbu oge ha na-eme ngagharị iwe. Ndị obu egbe awakpo ha na steeti Plateau gbuo otu nwaanyị ọwụ dị ime gbukwuo di ya ozu ha yasara bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
otu egwuregwu bọọlụ Manchester City ejirila ọkpụ goolu 3 a na-asataghị ọbụla dị otu ji merie otu egwuregwu bọọlụ Crystal Palace ma gaa n'ihu na-akpanyere otu egwuregwu bọọlụ Arsenal ọkụ n'ahụ. Ikike ọchịchị etiti mere agaghị arụ ọrụ na ntụliaka elu afọ 2027 ka Makinde kwuru. Ọ dị egwu. Makinde ịmakwa na ọya nwawo ka wụ nọmba 1 citizen. Isi ikike ya ga-arụ ọrụ. Ọ sị ọ gaghị awa ọkụ. Akwụ ya. Okay. Nsogbu adị. Uchele n'otu Manchester City. Je n'otu ha shifa ndị Crystal Palace. Koko Onugbu. N'ụbọchị ụnyaahụ ka ha nọ jiri ọkpụ goolu 3 a na-asata ya otu ji merie ya bụ otu egwu bọọlụ Crystal Palace. Hey, Uche, ndị asị na ebe ha n'ugbu a ha chọrọla ha obi n'aka. Ha chọrọla ha obi n'aka. na Manchester kwa. Ịma anyị na-elebe ihe a ga-apụ. Asị na anyị na-elebe ihe a ga-eme gịnị ga-apụ. Anyị na-elebe ihe a ga-apụ maka na Manchester City anaghị achịkwa. Look at you. Manchester City anaghị eme gịnị anaghị achịkwa. Asị na ndị obu egbe awakpo ha na ha steeti Plateau lee otu nwaanyị ọwụ dị ime gbuo ya, lee di ya gbukwuo, leekwa ndị ọzọ gbuo, ozu ha yasara. Uche lewenu, just imagine nwaanyị dị ime. Uche ma ọtụtụ mmadụ ka egburula di ya na nwaanyị dị ime ma ọ dị ime ụmụ 5. Ọ dị ego. Wow. Na steeti Plateau, otu steeti Plateau ahụ amaghị m ihe Caleb Motfang na-eme. Ka ndị ntorobịa otu obodo na steeti ahụ nọ na-eme ngagharị iwe na-asị ma a na-enye ihe ọdịnarị mmiri ọṅụṅụ wọta akpịrị na-akpọtụ nkwa ndị ọkụ na a na-enye ihe mmiri ọṅụṅụ na ha na-enwe ihe a na-akpọ scarcity of water na a na-enye ihe mmiri lee 21st century Nigeria ka aka na-ekwu okwu mmiri akpịrị na-akpọ ha nkụ na a na-enye ihe mmiri ọṅụṅụ ihe na-akpa ndị nke awụ mmiri ọ bụghị okporo ụzọ, ọ bụghị ọkụ latrik, ọ bụ mmiri 21st century Nigeria ka aka na-ekwu okwu gịnị mmiri. Ha na-agụ egwu no water no vote, no water no vote. Si hụnanụ mgbe isii mụrụ ma anyị nọ n'ala eze gị na-ebe m na-ebe o anya na ihe gị mmiri mgbe ọbụla anya ihe ga-eche gị mmiri apụsịla m ibe ebewola ịhụna na anyị nọ n'ala eze. Ọ bụ eziokwu na okporo ụzọ adịghị, ọkụ latrik adịghị, gọọmenti jụrụ anyị ajụ dịka etu nkịta si ajụ nsị ehi, mana wite ihe m hụrụ mmiri na Plateau akwụsịla m ibe. Mmiri Uche mmiri Clara ọ dịara gị nwa mma? Anyị nwere no mmiri no. Unu nwere ọwa anyị nwe agwara nga na anyị enweghị mmiri. Ndị Iran atụtụrụla ndị gara na-agbara mba Israel ama n'ọgụ ha abụọ lụga gale ha otu ka ọbụla anwa nweta gị na ị gara ga na-agbara mba Israel ama iwe onye Iran ha elego otu nkwubu piam. Ọ dị ebe ike gboro akụkọ wee na-akọ na abịa n'agba gburugburu ụwa. Ị hụrụ abịa n'obodo na-anaghị eme ebere, ịhụcha mba China mba ọzọ ị ga-ahụ ha bụ gịnị mba Iran. Mba Iran marala gị ikpe ọnwụ ịnwụọna bụ ịnwụọna. Akụkọ wee na-akọ na ha gburu over 1,000 people site na mkpugbu last year. This year alone egbula ha 100 and something. Nke na-ewezuga ọgụ dị n'etiti ha na mba Amerịka na mba Israel. Ha kara igbukwu ọtụtụ ndị mmadụ site na mkpogbu. O nwere ala ka ha si chọpụta ịma China anaghị eji ntị anụ na mmadụ mere nrụrụ aka. Ha pụchakwa ihe ndị uwe ojii na-anọ n'ụzọ ana ego. Ọ bụrụ na mba China ka onye uwe ojii nọ n'ụzọ agbala na-ana ego, akara igbu ya site na mkpogbu. Otu ụzọ agbala ama m na-agwata ya bụ ihe. Ọ bụrụ na mba China ka ndị uwe ojii na-anọ n'ọtụtụ okporo ụzọ enwere na steeti Imo na-ana ego, mba Iran n'ụbọchị ụnyaahụ ka ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja nọtụọ onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị, former minister of power bụ nwa amadi aha ya bụ Sale Maman. A gara aga tụọ ya mkpọrọ afọ 75 75 years. Ihe ọ pụtara bụ na nke ya agbụgo. Chọdị afọ ole abịa tụhụ ya 75 years. Gịnị ka o mere? Ọ gara aga mee nrụrụ aka ego dị ijeri naira 33.8 33.8 bilion naira. Onye nyere ọkwa ọha na eze lekọtawa. Uche ihe mere ugbu a ọ naanị ya ka a ga-eme ya ka e nwere ndị ọzọ mekwara nrụrụ aka ego dị otu ma ọ nke ka nka. E nyere mmadụ ọkwa ọha na eze
lekọtawa ọkwa hụ na ị mere ndị mmadụ ihe gị rikata ego rie 33.8 bilion naira a na-asị gị bịa n'ụlọ ikpe gị gbafuo ụlọ ikpe ekpezie gị ikpe n'azụ maa gị ikpe na ebubo 12 EFCC ji kụgbaa ya ahụ amachara ya ikpe ya agbafu rukwa ugbu a gbafuru agbafu mana anọ na-achụgharị ya anọ ugbu a na-achụgharị ya ihe ọ pụtara bụ na aka kpara ya ọ ga-anọzi n'ụlọ mkpọrọ nwụfuo ya bụrụ obodo anyị hụtara onwe anyị n'ime ya onye hụrụ opportunity ya na-eri ego anụkwala akụkọ kepukepukwe na aka na 800 billion mee ka onwe ihe nụrụ ọ dị ego ịma na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma ede ma ala ka ọrụ ikwu ka ọrụ ibe ọnụ emekata na ụgbọazụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ọdụ ụmụnna anyị la akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede bụ ebe akụkọ nọ wee rie elu ọjị bụ ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba bụ ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe bụ ebe njinji nọ wee jie n'elu njinji bụ ebe mmiri bịara bịakara gari ike gbụrụ ndị ọkpa egbe bandit awakpo ha n'otu obodo na steeti Plateau gbuo otu onye nnọọ gbuo nwa ya nwoke ma gbukwuo mmadụ abụọ ndị ọzọ ozu ha yasara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwaanyị ọwụ na steeti Kano elela di ya nwunye di ya na ụmụ ya abụọ mụnye ha ọkụ ebe ha na ugbu a na-anara ọgwụgwọ n'ụlọ ọgwụ ọbụla dị mgbe Alex Ekubo nwụrụ ọ ka na-amụ amụ ka AY ji eme ihe ntọọchị kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọpụpụ Peter Obi na kpamkpa sopụrụ n'otu pati anyị abụghịzi ihe anyị na-ekwu okwu ya ugbu a we have moved on ka otu pati African Democratic Congress kwuru onye ama ama n'otu pati African Democratic Congress bụ Ayuba Omar ewezugala onwe ya n'ọkwa gọvanọ steeti Nasarawa bụ akụkọ na-adachara m n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mgbe m nọ n'ụlọ mkpọrọ Kuje ha kpasoro m agwa dịka ọgaranya ka Bilod kwuru ndị ntọrọ mmadụ agbagbuola otu nwoke ọwụ ha tọrọla atọrọ na steeti Benue dịka ọ na-achọ iri mbọmbọ ọsọ mmemme Idel Kabir ọnụ ego eji ere nama ewu na ihe ndị ọzọ arịala elu ọjị dịka ndị okpukperechi alakụba na-akwado maka ya bụ mmemme eche m mgbe naanị ndị okpukperechi ụka Kraịst na-akwado nke ha ka ihe na-ejegharị o metụlarịwa na nke ndị okpukperechi alakụba ịma mgbe anyị nọ na nwata mgbe ahụ ịma anyị ji eche na emegwa mmemme ndị a anụ na-adị chip ka onye ọbụla n'ike tabiri mana ugbu a reverse abụrụla gịnị the case ịma obodo anyị abụ Naijiria ekpugharịala obodo anyị abụ Naijiria emeela gịnị ekpugharịala ihe adịghịzi ka o kwesịrị ịdị uche ndị otu pati African Democratic Congress bụ ADC si na Peter Obi nakwa nkwaso si na otu pati ha pụọ ma nwunye ha na-eche ugbu a na nke ahụ anaghịzi on their table you know that they have moved on let it be so ọ wụ eziokwu na ha emove I hope so ama m ịhụtala nwaanyị agbawara obi yes I have moved on but deep down inside her ọ na-monitor nwoke ahụ na Facebook na-monitor status ya na WhatsApp ọhụ nwaanyị ọzọ ya na ayị ya compare ya onwe ya kedu ihe mere o ji ga họrọ nwaanyị o nwere ukwu karam na then they watch you pass nwaanyị o nwere ukwu karam at the end of the day legodi ihe ọ gara aga setụlụọ le ihe ọ gara aga setụlụọ ọfọ nwa enweghị test love nji bịakwute ya ịma na iji biilu bịakwute
bịakwute ya ị gaghị echeta mgbe iji bill bịakwute ya after the whole thing mere the whole sacrifices the whole ringing tune nyere ya ya gbahapụ m inyere ya ringing tune inyere ya gbuo m ringing tune niile inyere ya gbuo m ọ dị ego ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch. Otu nwoke ọnwụ ewerela n'ọrụ ịdị na-ebu nna ya ukwu n'ụgbọala egbuola nna ya ukwu na steeti Delta buru ụgbọala ya gaa steeti Anambra ga ire ya bụ ebe aka ndị uwe ojii nọkpara ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ala Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee wụchaa na mba Rwanda maka otu ọgbakọ ọwụ akpọrọ Africa CEO Forum. Onye isi ala mba Ghana bụ John Mahama anabatala ka akpọlata ụmụ afọ mba Ghana dị 300 Ghanaians dị na mba South Africa. Fubara apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ chọrọ isonyere otu pati NDC ebe o kwuru ya ụgha na ọ ka kụchim n'otu pati APC. Aka ndị uwe ojii akparala mmadụ 24 24 people dịka a na-achọ ịkpọba ha n'otu nzuzo na steeti Ondo. Amaghị nka nwa okorobịa 24 people mere future ga-esi nọrọ ihe gbatara gị n'uche abụrụ ịbụ otu nzuzo na this regime egbukasịcha gị ahụ chakasịcha gị ahụ gị chọọ ile peace Chineke nyere gị ji aka gị wepụ ya they like good thing. Gị chọọ ile peace ka m gwa gị o nweghị ụdịrị ego ị ga-eji azụta nwe peace n'ụwa iluzuo peace of mind nke gị agwụla forever ọgwụla o ruo n'ogo nke na ị nweghị ike ịrahụ ụra jiri anya gị abụọ mechie ya rahụ ụra your own don't be that. Uche ọkwanụ naanị ya ma ezinụlọ gị na risk ma taa gị ma echi gị na risk. Amami na ghọta ya bụ ihe mgbe o gburu awụ mgbe ọ na-eji atọmọ ị nweghị ike ịgagharị dị ka mmadụ ọ wụ ị na-aga gị na-efekasị anya even in the future in years to come ụjọ ka ga na-atọ gị ọwụghị ịba ya wụ isiokwu ọwụ iwezuga onwe gị ị ga-ewezuga nwekwa onwe gị amami na ghọta ya bụ ihe you go feel remove yourself anaghị ekwula gị na-amakasị anya na-achị n'ika n'aka na-achị n'ika n'aka legodo egbugbere ọnụ gị as a black ass apụgharị n'ika n'aka ichi ya n'aka wụ understatement gị dị ka nkịta tara akwa ọkpụkpụ nne na nna gị kwuo gị gbaa ya nne gị kwuo gị gbaa n'ikpukwu gị gbaa ibe kwuo gị gbaa no future ihe na pasara ibu weapon uche o asị Fubara na ama amụ masị na okpogbo asị Fubara so rumor but in every rumor nabatahara o Diego ike gara ọhụ na shege agbanza ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji go ogere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eji nwayọọ leba ya anya bụ nnabata ahụ gọọmenti steeti Borno nabatahara igwerigwe ndị oyi ọha egwu terọrist na steeti ha kwuo na ndị oyi ọha egwu terọrist a na ha echegharịala na ha wụ repentant terrorist na ha ejirila akwụkwọ nsọ Koran ji ṅụọ iyi ihe ọ pụtara bụ na ị gaa na steeti Borno ịrụcha ọrụ terrorist ị nwere ike retaya enye gị retirement benefit settlement amami ghọtara ya bụ nkọwa ịrụcha ọrụ terrorist na Borno gị retaya enye gị esetụlụọ gị thank you anyị wee na-ajụ gị sị ihe a gọọmenti steeti Borno mere o ziri ezi gịnị ka ị nwere ikwu gbasara nke a ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze ntabiritụ ntakịrị Clara tabiri ha anyị ara ya ka ọ dị dadarara emekwala nga ya. It's the sound of the city. Echo 100.7. Biko gere na ọkwa dị oke mkpa ngwa Owerri gbakọtanụ na Mango Rice apụtala ọzọ na Mango Mega Millionaire Promo ọ ga-akpọ
onye hụkwara ebe ọkụkọ na-abịa ihe ọbụba onyechu maka na amaghị onye ga-ata ọkpa ya echi. Ị bụrụkwala okenye mepee ọnụ kwuo okpo. Ị ma na onye kwuru okwu ga-aṅụ, onye na-ekwu ya okwu ga-aṅụ. Mana tupu ị na-ekwu gbadokwa anya marakwa na ihe ị na-ekwu ziri ezi. Amami na nghọta ike agwụla obodo Naijiria, obodo ihe niile na-eme. Kedu ka ị ga-esi aka akụkọ na gọọmenti ga-abịa nnọọ lee ndị Boko Haram terrorists, ndị obu egbe, gọọmenti larala ndụ ndị mmadụ n'iyi, tọrọla ndị mmadụ napụghị ego ọtụtụ afọ, tinyerela ndị mmadụ n'ihe ite ikikere eze na ihe ịkwa akwa. At the end ha abịa pụta si na ha echegharịala, na ebusala ha egbe ha, anabata ha, gbara ha uniform, nye ha tag, na-ahụ maka feeding ha, na-ahụ maka clothing ha, ga-bute akpụkpọ nsọ Koran si ha jiri ya ṅụọ iyi na ha agaghị eme ha ụdịrị ihe. Uche ka anyị gere ha egwu. Ihe na-eme anyị si anyị n'aka, o si anyị n'aka, o si anyị n'aka. Igwe ihe na-eme anyị si anyị n'aka, onye atụla Chukwu aka gị. Ihe na-eme anyị si anyị O si anyị n'aka, aka o si anyị n'aka, o si anyị n'aka, onye atụla Chukwu taa. ihe na-eme anyị si anyị n'aka, o si anyị n'aka, o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka, onye atala Chukwu taa. Mmadụ na agụụ na-atọ ụtọ. O nwere ihe ị ga-eme nduru anya apụọ ya na akpa egusi. O nwere ihe ị ga-eme ihe egbe mụrụ ya hapụ ibu ọkụkọ. O nwere ka ị ga-esi sakata mkpi mmiri ya kwụsị isi. Ihe ị ga-eme Clara ya akwụsị ịma gị bil. Ike gwara anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ asị, ihe a gọọmenti steeti Borno mere o ziri ezi? Isi na o ziri ezi gị kwuo, gwa anyị ihe mere o ji mee gịnị ziri ezi. Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị gịnị ozi ebe ahụ. Nke ọbụla ị ga-eme ga-egbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ, onye ratụ ibe ya ratụ. Ị bọọla chi? Ndewo. Onye gị na ya na-ekwukwa n'ụwụ Honorable Pascal Oforom. Okay. Echi m obodo ọma enwere Federal College of Land Resources Technology Faculty of Orola akpọga. My brother, ahịm shima Clara na Bunya, ahịm shima etiga nga ahụ ịhụnahịa gbasara Naijiria. Ndị Hausa mebiri Naijiria, ndị Hausa ịgakwa n'ime chi ya. Kọsọ ahụ ndị Hausa hụkwa ndị dọga otu, ha hụkwa ndị bịaga n'ala Igbo. Ịkpọrọ ndị amị ha, abịa ịpụrụ ndị amị ha apụta n'ala Igbo. Ha na-ele ndị Igbo achọ igbuchi ya mmụọ. Bọta ewerekwanụ ndị bidọ ya rụgba ahụ Naijiria ji were onye isi ndị Igbo ejedoma na North. No, asọpọtụ hụrụ ya. At least agala ha iwere onye Hausa nwodoma ebe iwu. Onye Hausa emekpara mana nwa, ndị Hausa emekpama onye Hausa ibe ha ahụ. Ndị Igbo kwana emekpakwanụ ndị Igbo ibe ha ahụ. Ịbịa were onye Hausa, ebe ọla edoro ha were onye Hausa chahụ onye isi ndị amị, ewere ya doma n'ala Igbo, edoma ya n'ala North. Abịakwa ewere ha akwa ndị sem ndị Hausa, doma ha akwa n'ala Igbo. A na-eji ya egbucha ndị ka anyị lelu ndị ka ha eripentiela, asa nwe repent, onwekwa repentance ọ bikos mgbe oge ya ruru agaghị eji nwa ọrụ. Onweghị ha dịka repentance. A dụrụ isi ihe ọ dụrụ. Koran ọ na-egbu mmadụ. A gwara anyị ihe Koran o ji egbu mmadụ bikos Koran egbu mmadụ ọ na-agbuchala onye ọbụla, ọ na-agbuchala kpa ha niile.
acha nwotiri isi with Koran achọ na ha bịa ka inye ha agbara iwu agbara ebe ha jụọ ya ha gafeela ya ha were ndewo ya gazie uche onye adịghị ya nje uche bụ akpa onye ọbụla ya nke ya John Morgan zibatara anyị ozi na Facebook anyị ọsọ Uchenna na Clara lọvụrụ m unu anyị lọvụrụ gị nọ isa ha gị bụ nze adị ike isi achị mbiri zibata ozi gị ọkwa ya gazie anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Ifeanyị Ejimi nke onye isi obi akpụ egbe ma ọ sị seriously na ọ na-ewute ịhụ na dị na-anụ na ntị na gọọmenti bịara kpọbata ha ndị a n'obodo na ha wụ repentant terrorist ha echefuola ihe ọbụla ngwere mụrụ aya ya ikpe n'isi ya gaziere gị nọ ịbọọla chie brodoyo Uche, brother, you want to go? I'm calling from the Gini village, Georgie. Uche, okay, well, this topic came up when you make a speech, Koromo. Can go to Nogia. Yene mai sayinako, sayinaka. Yene mai sayinaka. Onyata la chukuta. Akwaya. Uche. I let the see if we can learn this. Emma, AJUJU may employed in the Gabia election 2027. They should tell us the truth. At the end of the Tuta, every ISIOKWU Nalimeya, APC should tell us what they are doing with those bandits, kidnappers, and the Boko Haram people. They are started coming for election. How when they can Buhari election? I don't have election 2027 because APC have not that it will not be easy with them. I still remember though you want for blue. Ndewa ya gazie brodoyo Ompade Kechidozie Mosi isi ụmụ ọkanne zibata ozi gị Comrade Ompade Kechidozie Mosi ọsọ ụmụ ọkanne bụ the most peaceful community enwere na steeti ime ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ya bụ mkpọbata ha kpọbatahara ndị oyi-oha-egwu terrorist akpọrọ repentant terrorist na obodo na steeti Borno na ọwụ nke jọgburu onwe ha ọwụ nke jọgburu onwe ya ọkwa ị na-aghọta na ndị atụgharịala ha iyi-oha-egwu ejizi akpa ego ọ sị but time will tell. Thank you so much. Gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka ha ga-enwe orie ọsụtụtụ ọma my wonderful people ọ sị ka ịkwanụ ka anyị mere ha na ọmọ Auntie Clara, n'isi m na shine kwa shine ọ na-ebute kabụ aka si n'aka George Okoro ọ sị anyị abụọ anyị dịkwa wonderful ọ sị na ya amakakwa n'ụtụtụ a na anyị nwee ụbọchị magburu onwe ya ndewo Clara o nwere ozi mmadụ bụ ekwensu zibatara anyị na ụtụtụ a na Facebook anyị ọsọ ụtụtụ ọma ndị guy ndị ọ na-emetara ebere bụ ndị agha ala anyị ọkwa ị na-aghọta na ndị na-atụfu ndụ ha emechaa gọọmenti abịala ndị na-egbu ha forgive ha ọ gaghị de wish onye ọma si ya join ya Nigeria Army amami na-aghọta ya bụ ihe ndị larala ndị amị n'iyi forgive ha kpọọ ha repentant terrorist last bonus ụtụtụ ọma beautiful radio presenter na enwe ụbọchị ọma ọsị Auntie Clara na ịmakakwa ya gaziere gị nọ last born ịbọọla chie abọọla m chi Uchenna ịbọọla chi Uchenna Clever na Clara hello to know this morning anyị dị mma ọnụ na evangelist ekele toward ọnụ ekwusiri ụmụ ogbenye akpa agbanwe ahapụrụ aha ịkwa nwunye anyị nwoke eji o mekwere na Gini ihe ndị ka anyị ga na-ajụ akarịndra nwata kasị ije emege ejiri eme wee bi ya ebubata ihe ndị chachụwa ahụ ekwe gbalịkpụla na akara ha akwawue gịnị mekwere na hapụ ha onye kee ịmadịdị m agwa gị ihe ndị anyị si anyị n'aka ọ tene gọọmenti ndị arụgo anyị nke ọrịa ahụ na ị ga-agwa m onye gburu mkpa gbuo mma gbuo ụmụnne ịhụ ya n'obodo nna ya ewutele gị nọ evangelist biko ikuku na-enyetụ gị nsogbu ị ga-agbalị kpọghachitetụ ịbọọla chi
Hello, Ibolachi. ụtụtụ ọma. Ụtụtụ ọma taa. Uchenna na Clara, unu Ibolachi. Ndewo. Yeah, my first time call. I'm Chidebere Collins Eze from our mama. Gaa n'ihu. Okay. Maka ihe ndị a ihe ndị a na-akọ maka ndị mechagoro arụ dị iche iche. Nwụchiboro mmadụ. A na-akọ ihe niile a na-akọ ihe a. Ịma na ihe jọgburu onwe ya. Anya m na-ajụ ihe a niile ihe akwa disem Naijiria anyị nọ n'ime ya. One Nigeria. Mana ọ nọ na side isi anyị na side anyị na ogwe nọ na nke ndị ụka ka a gbakpuru. A ga-eje ebe ahụ na-akpọpụta ha chọọ ka egbuo ya ma ịhụ na ihe mege na ala ugwu ahụ otu ha si gbakpuru ebe ahụ na-ezo ha ọ ihe jọgburu onwe ya ọwụ na ụdịrị ihe ndị a na-eme na ọwụ ihe a ga-ekwu ịdịrị ihe eme mmadụ nwee nchegharị n'ime obi na o chegharịala na nke a na ọ na-emezizi ọzọ mana nke ewu na ọ dịghị ka nnọọ ihe ndị a niile mechaa ihe a na ihe ha nọ ha n'ime ajọ mmadụ ka nọkwa ha n'ime na ya na-eme ya ka akọba because of na ha ejire achịchị ndị ugwu a ejiri ahụ ha bịa ka a jiri arụ ọrụ dị iche iche Ndewo. so ọ jọgburu onwe ya mụọ na ụma ọwụ ihe jọrọ njọ na ihe ha megere ya gaziri gị nọ obodo Naijiria ebe onye oyi ọha egwu terọrist ga-arụcha ọrụ ya rịta ya akpọwa ya benefit ya ejekwara ya akpacha ọta gị ya kpọọ ya repentant terrorist igirigi azịgbakwa ihe ọjọọ tụfịa akwa ọ dị egbuwo ndị lerela ndị agha gbagbuo ndị tọrọla ọtụtụ ndị mmadụ gbagbuo ọtụtụ ndị mmadụ chụpụ ọtụtụ obodo ejisi ike jide ha n'aka akpọ ha repentant terrorist ihe ọjọọ gbafukwa aka ụkpaka ọ dị na WhatsApp anyị n'ozi nke a si n'aka Moses si Owere ọsọ Uche na Clara ụtụtụ ọma na ihe o nwere ikwu n'ebe a bụ na ịhụrụ gọọmenti Naijiria na ihe a na-eme ọkwa ịkwalite iyi ọha egwu ya na-agba omekome maka na ọ dịzi ka ha ji ya bụ ihe akpa ego anyị na-elekwa gaa n'ihu nwaanyị ọma n'ozi a si n'aka Simon si Egbu ọsọ Uche na Clara ụtụtụ ọma ọsọ Uche n'obi agbawala ya na ya bụ mkpebi a gọọmenti steeti Borno bịa nnọọ kpebie ọsọ bụrụ na ọkammụta Babagana Umara Zulum ga-abịa nnọọ gọvanọ ha bịa lechaa anya na ndị niile egburula na-abịa gụkọ ndị niile egburu n'ọka nkụ na steeti Borno elecha ya bịa mee uduka mkpebi a na-ekwesịghị ka enyochara ya bụ nwa amadi ọ dị ego anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Nazi Owalaka Friday n'ọka isi ọha ji ọ sị Bọọlachi Nwada Clara na Uchenna Clever na ndị ahụ ekwesịghị ka a gbaghara ha ma otu ma ọlị na steeti ahụ thank you so much Bọọlachi Clara Ndobin ụtụtụ ọma nke Awụja ka Sineke dakpọ ndewo Awụja ya ma ihe mere ne na eji ha aghụghọ na-erekrutu ndị gere ọhụrụ na elekshọn a na-eme then and ihe ma na agbaghara anyị ije kpọtara ndị niile ije kpọ ọchịchị ndị egbu na ndị mere ha hụla ndị anachiri ha ego onye na ha niile ka a mara na ihe niile ezuola ka ọ kweghọtago and ọ ga-enye aka ndị ka dị loyal to them anyị mata na ma imechifu ndị ike agaghị chọọ gị anyị ga-arụ ma emechakwara ha yunifọm ọkwa ya iji na-enye ihe carpet reception welcome ha ọfụma dịka ndị heroes ọkwa ya ndị amị bido gbawa ọsọ bikọsọ ndị iro ha badala ọkwa ghọtago so gọọmenti mere otu ekwesịrị ka ọrụ gọọmenti ekwesịrị iche oke Nnamdị Kalụ ha kpọpụta na anyị ekwura na o were gu isi then kara na ọ ga-eme ha na again ọkwa ghọtago ihe wa aghụghọ ha ji abịata akwadochala ma ndị gepụtara ha ballot boxes during this election and onwe ndị ọzọ ga-arụ fie perfectly lawo ndị ọjọọ wa because onye ọjọọ mụa look at mmadụ na Judas irikọ ihe ọyị ha ndị ha gbaghara the prodigal son ọlụ dike ndewo ya gaziere gị nọ Awụja
agha na-ekwe agha na-aka bụkala wee nwee ike dị mma ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm maka na o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị nkeji 10 n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ ime na ngagharị maka na n'oge na-adịghị anya anyị na ndị ozi Chineke ga-anọrị ka ha wee nwee ike kọwara ụnọ ihe kpọrọ ha ije agagharịkwala agagharị until I see